Broadcasting Service Ọka nnọọ kpọmkwem na mmalite ohere a udebe igwe okwu gị nso ka anyị nọrọ ya. Abụ m ezi oyiri na onye ndu gị Amaka Ọfọjebe. N'egwu ala anyị nke ụbọchị tata, anyị na ndị otu egwu ọdịnala otu ọgbọ Obiọma nke ugwu ọgbụ ga-anọrị. Ha nwere ọtụtụ egwu ha ga-eji wee mee gị obi ụtọ, melite ọnọdụ gị iji wee gosi gị na ọ bụ ife kwuru ka a na-eme na omenala Igbo ga-adịrịrị. Anyị ga-ebu ụzọ chịpụtara gị egwu ha abụọ na-atụfughị oge iji wee gosi gị na ọ bụ ife kwuru ka a na-eme. Anyị ga-akpọbata gị n'egwu mbata ha nke ọma, bụ egwu nke ị na-anụ ugbu a. N'ịgwa gị eziokwu, na ọmarịcha egwu a ngara adị ya ka m zọrọ gị azọrọ wụọrọ gị awụọrọ. Egwu ka ọ bụ egwu Obiọma. Ọ bụrụ na anyị nwetachara
omenala Igbo. Ọ dị ugbu a ka anyị kpọbata egwu mmọnwụ. Ọ bụ ife kwuru ka a na-eme o. Nyenụ m egwu a n'uju. Nke a bụ egwu agbatụgharị. Egwu ngala. Agwa yiri agba ya azụ. Egwu. Egwu gbasara omenala Igbo, egwu so n'ife a na-eme, ma bụrụ egwu ngala. Egwu nke ikpeazụ anyị gbara ugbu a bụ egwu nganga. Dịka ị lepụrụ anya, ị ga-afụ
ajụjụ ọnụ nakwa ndị na-akụ akụrụngwa dị iche iche iji wee mata etu ọnọdụ egwu ha siri wee gbatakwuru. Nna anyị ukwu nke ị na-amụke ka kpakpando ka anyị mata aha gị. Aha m bụ Josephat Uzenu, retired principal. Ị na-aga ezumike nka? Anago m ezumike nka. Ma ume dị otu a dị gị na-ekwu egwu a? Amụrụ m ya mgbe m mụrụ ya, mgbe nka na-arụ ọrụ akụzi nkụzi. Leta ya mgbe a dịkwa na-akụkwa ya Chukwu. Ọ gị bụ onye isi na egwu a? Ọmụnwa bụ onye isi. Unu bara egwu a, egwu otu ọgbọ Obiọma. Kedu ebumnobi unu ji wee ba ya egwu Obiọma? Anyị bara ya Obiọma, otu ọgbọ Obiọma, maka na anyị niile bụ nwanne. Anyị niile si n'ofu ọnụkụ n'ọgbụ ugwu ọgbụ wee pụta. Ọnya mere anyị ji bịa, anyị ji egwu a na-enyere onwe anyị aka. Nwa obi asarị, ọnya bụ Obiọma, na-emekọrịta dịka nwanne. Nya afọ otu ọgbọ unu bụ Obiọma. Ị bụ onye isi ma bịakwa na-akụ akụrụngwa. Kedu aha akụrụngwa ya na-akụ ugbu a? Afọ akụrụngwa na-akụ bụ ịgba. Nnukwu ịgba. Nnukwute ịgba. Ọnya bụ ịgba kacha n'ịgba niile a na-akụ n'ọgbọ. Nke pụtara na enwekwara obere ịgba. Enwere obere ịgba. Kedu ife nnukwu ịgba a na-alụ n'egwu a? Oke, nnukwu ịgba bịa na-akọwa ife egwu na-akụ. Ife ya agba n'ọkpa n'egwu. Ife ọkụrụ ka a na-agba n'ọkpa. Nya ọ bụrụ na ị na-akụ ịgba a ugbu a, onye ma ọkpa egwu? Onye gị ọkpa egwu. Ngwa welite ka anyị mata ka o si enye ọkpa egwu. Ọ dabara. Ngwa akụrụngwa zuo oke. Ọkwa eziokwu. Nnukwute ịgba na-enye ukwu egwu ọ bụrụ na ọ na-akụ. Ịma ama mgbe ị tụpụtara egwu go na-ayọ ya ayọ na-efe ya efe. Ịfụkwara ka o si akụ ya bụ nnukwute ịgba na-ayọrị ya ayọrị. Nna anyị ukwu daalụ. Thank you, Amaka. Kedu onye ọzọ? Nna nke ị na-akụ pụta n'ọgbọ ka anyị mata aha gị. Aha m Frederick Nwosu. Frederick Nwosu. Akụrụngwa anyị bụ ugbu a, kedu aha ya? Abịa ka na-akpọ obere ịgba. Nnukwu ịgba, obere ịgba. Kedu ife ọ na-alụ n'egwu a? Ife nke na-alụkarị onye na-agụ egwu gụọ nke ebu ụzọ cheji egwu ya akụ. Ọ na-echeji egwu. Ọ bịa ọ tụgharịa ya bụ egwu wepụta nke ọzọ. Ngwa kụchatụọ ya ka anyị fụ ka o si ewepụta egwu ọzọ. Ọkwa eziokwu na ịgwaga eziokwu, omenala Igbo ga-adịrịrị. Obere ịgba ọ bụ ya na-abịa wee hazigharị ukwu egwu ọzọ ewee na-ayọ ya ayọ na-efe ya efe. Ndị Igbo ma ife a na-alụ na omenala anyị. Nna anyị ukwu daalụ. Nwaanyị ọma pụta n'ọgbọ maka na ife ị na-agba n'egwu ebe a ọ bụrụgodị keneke ka anyị mata aha gị. Aha m bụ Mrs. Justina Okeke Obodo. Kedu ọnọdụ gị n'egwu a? Ọnọdụ m n'egwu a bụ ọmụnwa na-achịkọ ụmụ nwaanyị ndị ọgbọ anyị. Mụnwa bụ ọchịọkọtọ, mụnwa bụkwa chiaredi ha. Ọ dị ka a ga-asị na egwu dị n'ọbara ụnụ maka na ka ị na-efe ya efe ebe a onwere oke ịdịghị. Asị m kwuo si kụchatụọrọ gị egwu a nwa obere ka ndị mmadụ soro m jirikwa anya ha na-abụ wee fụ ife m fụrụ n'ọgbọ. O wee bụrụ ya n'oge egwu ala anyị na-abịara gị site n'ụlọ mgbasa ozi telivishọn Anambra Broadcasting Service Ọka. Anyị agbachago ndị otu egwu a ajụjụ ọnụ, ndị isi fa tinyere akụrụngwa dị iche iche a na-eji were emelite egwu a. Ka ọ dịzi ugbu a, ama na gị onwe gị nwere ọmarịcha egwu unu ji eme ụwa mgbede. Naanị kpọtụrụ anyị site n'akara ekwentị a ị ga-ahụ n'onyonyo telivishọn gị maka ịbịa kirie ya bụ egwu unu nwere. Hazie ya nke ọma ma wepụtakwa ya iji wee mee ka ụwa niile wee mata egwu unu.
ka unu wee na-esonye n'ife a na-eme na omenala Igbo. Ka ọ dị ugbu a ka anyị were egwu nganga nke ndị otu egwu ọdịnala otu ọgbọ Obiọma nke Ugwu Ọgbụ wee mechie ọnọdụ a. Ị ga-afụ ka nganga si adị maka na ụmụ nwaanyị a ga-akpa nganga kpaa nganga, mụ bụ Amaka Ọfọjebe ga-akpakwazi nganga m. Ma bụrụ ebe a ka anyị ga-apịachi ọnọdụ. Ọ bụrụzie na ha ewetachara gị egwu a, anyị ga-akwakọrọ ngwongwo anyị ma nyekwa efe iwetara gị egwu ala anyị n'izuụka na-abịanụ. Na-ekene n'otu aka ahụ BFS otu a, Kenneth Obi nakwa ọzọ ndị nyere aka hụ na egwu ala anyị nke ụbọchị taata mịtara ezi mkpụrụ. Abụ m Amaka Ọfọjebe wee na-asịsị gị ka ọ dịkwazị otu a izuụka ọzọ. Ndị otu egwu a nye m egwu ikpeazụ ụnụ ka mmere